Mmadụ asaa na-asọmpi n'ihe ngosipụta uwe ya na ịma mma kpọrọ Afro-Euro Fashion Competition bụ ndị gosipụtagoro ọnatarachi ha site n'ihe dị iche iche ha ji aka wee mepụta iji wee gbazuo ihe ndị mmadụ na-achọ. Ya bụ mmebu nke achịkọbara iji wee gbaa ụmụ na-eto eto nọ n'ime Nigeria ume ịbagide n'ọtụtụ akaọrụ nke ọ bụ otu European Union chịkọbara na mmerube ụbọchị EU akpọrọ Year of Skill bụ afọ nke ọrụ aka. Ọzọkwa, Princess Ekwe Ajide ga-akọtọpụ akụkọ. Bụ asọmpi Afro-Euro Fashion mere ndị nlegara anya igosipụta ụbụrụ ha na ụdị ha ma gosipụtakwa egwu ọdịnala Nigeria dị iche iche maka uto akụnụba. Oge ọ na-akparịta ụka n'etiti ndị nta akụkọ ka onye nnọchiteanya EU na ECOWAS Samuela Isopi sịrị na akụ obodo ya sitere na eyimeyi wee bawanye ụba, nke mere na ọgbakọ a na-elegara anya ịhazi ndụ ndị mmadụ ma ezighị ezi dị n'akụkụ eyimeyi. Nnọchiteanya Samuela yọrọ ndị niile chọrọ ịmalite ọrụ eyimeyi ka ha wee anya maka obi ka ebumnobi ha wee pụta ìhè, nke mere o ji kwuo na Nigeria kwesị ịbanye ọfụma n'ọrụ a ka o wee kee agbata oyi ga-ebute akụnụba. Onye mkpokọta na anya bụ asọmpi eyimeyi Oyindamola Aleshinloye toro ndị chịkọbara anya bụ mmemme maka ohere o nyere ha ma ịkwado ndị ntorobịa ma rịọ ndị chọrọ ịbanye n'ọrụ aka ka ha mee ihe ga-enyere ha aka ịkwụrụ chịm n'ahịa mba ụwa. A na-ezube na onye mkpokọta asọmpi a ga-esonye na Madrid Mercedes-Benz Fashion Week, ebe osote ya ga-esonye na Dakar Senegal Fashion Week, ebe ndị nke atọ na nke anọ natara ngwaọrụ ịkwa akwa. A ga-azụkwa ha ncha niile sonyere na asọmpi ahụ n'ihe gbasara ịmaneji ọzụzụ ahịa. Site na Abuja, Princess Ekwe Ajide, akụkọ ụwa ABS.